Ọ bụrụ na ị na-anọnyere anyị ugbu a, ọ wụ na ihe na-eme n'obodo n'isi mbido telivishọn ka anyị si ewetara unu ozi a. Ozi anyị na-ewetara unu n'ụtụtụ taa wụ ihe gbasara ihe mberede nke na-eme n'okporo ụzọ anyị bụ Naijiria na ụzọ esi eme ka ọ dịrị ndị na-eme njem mma. Dịka anyị gwara unu mgbe anyị na-ebido, ọ bụrụ na ile anya mgbe ọbụla anyị na-ewetara unu ozi dị otu a, o sighị n'aka anyị, o si na ozi anyị na-anata n'aka ndị mmadụ. Ha gwara anyị sị na ihe a na-eme n'obodo anyị bụ Naijiria mbụ ihe mberede nke okporo ụzọ na otego aka o bidoro, na anyị biko tinye ya ọnụ. Ya mere anyị ji na-ewetara unu n'uju ya taa ihe na-ebute ya, ụzọ esi egbochi ya, na ndị wu ndị ọ nọ n'aka imezi ihe dị otu a, ihe a na-eme banyere ya. Ihe anyị nọ n'elu ya ugbu a bụ ụzọ esi egbochi ihe mberede nke okporo ụzọ. Biko n'uju ya, olee ụzọ esi eme ka ihe dị otu a ọ bụrụ na ọ gaghị akwụsị, ka o belatatụ? Ka o benatatụ, ka o benatatụ, n'ihi na ọwụkwanị ọma nkwụsịcha na-emekwa enume a na ọ ga na-eme, kama ihe ka mkpa wụ ka a ga-esi ya akwụsị ya. Nke izizi ekwesịrị ime kachasị mkpa wụ ịfụ na ndị a na-akpọ ndị ọrụ na-afụ maka ihe gbasara ụgbọala, nke a na-akpọ VIO, nke a na-akpọ road safety, na ha na-arụ ọrụ ha, ọ kachasị ndị VIO, n'ihi na ọ wụ ọrụ ha ịfụ that na tupu ụgbọ ana agaba njem, ma ụgbọ nke eji akpata ego, ma ụgbọ nke onye na-anyara onwe ya, ụgbọ ahụ kwesịrị inwe akwụkwọ iji gosi na ụgbọ ahụ na ọ ga-agba n'ụzọ, ọ ga-agba n'ụzọ. And akwụkwọ ahụ kwa afọ ọbụla ka eji eweta nke ọfụọ. Ịghọtago ihe na-eme? Ọwụzie na ekwesịrị ka ndị VIO nebe ya anya, dị make sure that na ụgbọ ọbụla nke a chọrọ itinye n'ụzọ na akwụkwọ ya zuru ezu, n'ihi na tupu a na-enye gị akwụkwọ ahụ, a ga-make sure na your taya dị oke, brake gị dị oke, then ọkụ ọkụ brake light and other ọkụ ndị ọzọ na ha ncha niile na-arụ ọrụ tupu eme gịnị, ewere akwụkwọ ahụ nye gị. Ihe anyị na-ekwu, ka ewere iwe ka m nara gị ụgwọ nọ n'ihe anyị na-ekwu, dịka mụ onwe m si ahụ, o nwezịla oge ị gara ka ị were akwụkwọ ndị a, ndị VIO ele moto gị anya si na nke a kwesịrị maọbụ na nke ekwesịghị? Moto na-anọ n'ụlọ onye ahụ aga ebe ndị agent na-enye akwụkwọ ndị a, ha agwaghị ego ole ị ga-akwụ maka ihe ndị a, ewere ya nye onye ahụ, onye ahụ ewere lawa mapụwa na moto ego ebe ọ na-aga. Otu ụgbọala ahụ dị, ọ gbasakwaghị ndị ahụ. Ka ihe a ga-eme maka nke a, ọ pụtara na ụgbọala ọwụla a ga-enye akwụkwọ ahụ, ha ga-eburu ya buso ebe ahụ, ha ele ya anya mara ọnọdụ ọ nọ tupu enye akwụkwọ ndị dị otu a? Ajụjụ ya jụrụ wee ezigbo ajụ. Ọ ntu a ka mgbe mbụ ka ọ dị bụ ntu afọ mgbe mbụ ka ọ dị ntu a, mana gọọmenti Lagos steeti, gọọmenti Lagos steeti ọ bata wee mee ya n'ụdị na tupu a na-enye gị akwụkwọ aha, ị ga-ebu ụgbọala gị bịa abịa enenesi ụgbọala tupu enye gị akwụkwọ. Emego m ụgwọ. O nwere ụbọchị nke m ga-aka nnara akwụkwọ, ajọ nke ebe ụgbọ dị, nsị ya na ọ dị na n'ụlọ m, asị m ga-abute ya, nsị ya na mama m buwe ya abịa, n'ihi na ebe m bi dị anya, na ebe m bi dị anya, na ọnwụ na m buru ya na-abịa na-enwe ike jide m, jide m n'ụzọ. Asị m oke, mụ ga-aga sete ya foto, mụ ga-asete ya foto, m ga-asete ya foto wee wetara ha, wee sị na ọnwụ na ha nyechaa m akwụkwọ ya, na m ga-ebukwa dị ụgbọ chighata azụ ka ha fụ ya anya, ka ha dịwasị ọnọọ ihe nọ na foto ụgbọ ụgbọ ha nyere dị akwụkwọ. Anyị mee ya ntu ahụ ọ gaa. So a na-eme ya. Ọ mgbe mbụ ka ọ na-eme ụgbọ nọ n'ụlọ, ịkpọọ ofu agent na phone, esi ya bịa ụgbọ akwụkwọ ya na omega spice si mere gị akwụkwọ ọzọ, ọ nara gị ego, ga mere gị akwụkwọ, chịrị akwụkwọ chịta gị. Ọ mgbe mbụ. Ugbu a ọ dị ọzọ ntu ahụ. Mana o nwere nke m na-ahụ dịka ozi nnabata ebe a, dịka anyị na-ekwu okwu a, o nwere ozi batara ebe a m na-ele anya ebe a. Onye a sị na anyị leba anya na ihe gbasara eriri a na-ekewa ma ị nọrọ ọdụ na moto, nke a na-akpọ seat belt, na anyị elebakwa anya n'ihe gbasara ụmụaka a na-ekuwazi n'ihu moto a na-eji anya moto, na ihe ndị dị otu ahụ wụ ihe ndị jọgburu onwe ya, na ekwubeghị okwu ya ebe a. Ọ bụ eziokwu na o nwere ike ị gara echetakwu okwu ya, ma ọ bụ na ị gaghị echetakwu okwu ya. Ebe ọ nwere anyị natara ozi ihe gbasara seat belt, o nwere m onwe m na o nwere ebe m na-ame m na-aga ma na-ahụ ndị mmadụ ha na-enye ụgbọala ọkụ, mana ile anya etinye seat belt. Ị jụọ ha, ha sị gị na ọ na-enye ha nsogbu, na ha adịghị comfortable. Ihe dị otu ọ na-ebute ihe mberede nke okporo ụzọ. O si ebute ya. Ihe ime ọrụ seat belt, ọrụ seat belt na-arụ ọwụ ihe mberede nke okporo ụzọ megodi mmadụ ị ga-emerụ arụ ọma nri nne, ihe emerụgodi arụ ọma nri nne. Maka ụmụ nke na-atụpụ mmadụ na moto ya wụ na ọ ga-ejide gị. Ịma ndị rụrụ ụgbọala rụsị ụgbọala tinye seat belt n'ụdị na ọnwụ na moto gị nọ na high speed, ntụ aha moto ụgbọala ahụ si agba na high speed, onwe ihe ọwụna meeni that speed ahụ ka ọ ga-eji tụpụ ihe niile nọ n'ime ụgbọala ahụ n'iro, tụpụsị onye ọbụla n'ezi. Ọ ya mee ndị rụrụ ụgbọ ji rụsị ụgbọ tinye seat belt. Onwegodi ihe mee na onye ekedoghị okedoghị ebe afọ ị nọ, ihe ị kwesịrị ka ọ tụpụ gị atụpụ, okedo okesie ya ike. Mana ndị agha na-eyuzu seat belt ha amaghị nọ na ha na-etinye ndụ ha na nsogbu, n'ihi na ha mara uru seat belt bara, ha mara uru seat belt bara. Tupu ị na-astart moto, i were gịnị itinye seat belt. Ọsọ onye nwụ nọ n'ime ime street ka ị na-agba, gị etinye seat belt, n'ihi na ịma ha ebe ihe mberede ga-eme. Ka m o nwere ife nchọ ka m kwuo na o nwere oyi nwoke si mba obodo wee mba obodo oyibo wee nata, mụ na ya na-akpa nkata ofu ụbọchị, o wee sị m na ya akachagokwa ịnwụ ofe a, na ya anwụsịgo. Wee na-ajụ ya enutisi mgbe ọ na mburu ya n'ụgbọala, ọ banyeda ha na astart bekwa ha enjin nye etinye seat belt. Ọ na-eme ihe ọtụtụ mgbe niile. Wee jụọ ya ofu ụbọchị ka ihe mere ọgwụ nnọọ ka anyị ga zụta ihe n'ebe na-adịghị anya gị fee nye etinye seat belt. Ọkpọ mvinu nza ya, ọ sị m na mgbe ya nọ na mba ofesi na ya anwụsịgo, na ihe zọrọ ya na-ewu gịnị seat belt. Mgbe moto ya ji eme njem na ya nọ n'oke speed wee kụọ ihe ya kụrụ na moto ahụ, na ndị oyibo bịa bịa nesi anya afta ya nwere accident, ọwụ na moto nọzi beyond repair. A na-ajụsị onye nyara ụgbọala ọ dị ndụ ọ pụtara, o wee wụ nọ seat belt wụ ihe zọrọ ya. So ihe ahụ mechaa ebe ọ na ya banyere n'ụgbọala, ọsọ ya wụ nọ ka ya jee zụta ihe na nke mala nnọọ n'isi geeti ya na a na-etinye seat belt. Wee were ụbọchị ahụ wee mụta ihe n'ihe gbasara seat belt, n'ihi na seat belt ihe na-eme gịnị, ọ ga-edebe onye ọna na-eyi uzie ya na-akwa ụgbọala ahụ, iwe onye wụ pasenja nọ n'ụgbọala ga-etinye seat belt. Nke ọzọ dịkwa ka ibe ya wụ ụmụazị, ị ga-afụ ọtụtụ ndị ha bịa ụfọdụ na-eku nwa nọ na steering, ịfụnugo nke ahụ, ụfọdụ na-eku nwa a na-anyakwa moto ga ha ekuru nwa donye na steering, ozighị ezi ozighị ezi. Ma ndị ga-ahụ abịa kuru nwa obere nwa edebe n'iru ụgbọala, ozighị ezi. O nwere ike ime ya o meghere ya gị anya. Ozighị ezi, kwesịrị itinye obere nwa n'iru moto. Onwe ihe mere ni eneghị anya onwe ihe furu n'iru gị ewere gị agba breki gị ọsịsọ, nwa a ga-akụ isi na windscreen. Ụmụaka nwere ike itiwarị mkpu na moto meghere ya gị anya ka ile anya ebe ahụ, maka na ha nọ n'ime ebe ahụ nsogbu adịrị. So tupu ị na-etinye nwatakịrị n'iru moto, nwatakịrị ahụ ga-erukere 18 years. Ọnwụ na erughị 18 years ama ntinye gị n'iru moto. Ọtụtụ ndị na-eme n'obodo ahụ, mana ama m ihe mere na ndị na-afụ maka ihe gbasara moto anaghị ejide ha, n'ihi na ọnwụ na na-ejide ha, o nwere ebe a ga-ejide ha, ha na-akwụ faịlụ, ha akwụsị ya, ha ma anụ ihe ọjọọ ka ha na-eme. Ndị na-emekwana ha baa na moto ha nyepadị moto ọkụ ka ma ọ ọwụkwaghị ihe aka mere, nke a na-akpọ gị overspeed. Overspeeding. Ọ bụ nke ahụ o sokwa n'ihe na-eme ka nsogbu dịrị n'ụzọ. O so ịjụda amụ sị gị na ọ dị onye onye awụ ofu ihe na-akpata ya, n'ihi na ọnwụ na-arụ ụzọ rụchaa ụzọ ụzọ dị mma, ịbanye n'ụgbọala gị kworo speed na-aga, ọ na-atọ gị, ichefuzie na ihe na-atọ ụtọ na-egbu egbu. Overspeed na-adịghị mma. Ị na-agba overspeed na ebee ka ịgba aga, ịgba eje ebe ebee ka ịgba eje. Ị na-eme overspeeding ma ị na-aga njem dị ọtụtụ, ma ị na-aga njem dị nso, ị kwesịghị ị na-agba overspeeding. Gịnị ka ị na-agbara overspeeding for? Enwere ike onwe ihe, n'ihi na ọ bụghị mmadụ niile ịfụrụ nọ n'ụgbọala na-akwa ụgbọala ma ihe ha na-eme kpatara eji wee sịda na ọnwụ na-ịbanye n'ezi n'ịnya ụgbọala gị fụọ onwe gị asị onye naanị onye isi dị mma nọ n'ụzọ, n'ihi na onye nke ọzọ na-agbafete gị n'ụzọ ịmaghị ihe o tinye n'isi, ịmaghị ihe o tinye n'isi. So overspeeding adịghị dị mma, ị na-agba speeding too much, ọ dịghị mma. Biko ịchịkọta ihe o kwuru ọnụ, ọ bụrụ na ile anya o kwuola okwu ihe banyere ọ bụrụ na akwụsị ị na-etinye ihe n'isi nke a na-akpọ ịṅụ oke mmanya, na ọ ga-ebelata ihe mberede nke okporo ụzọ. Ọ bụrụ na ị onye na-akwọ ụgbọala na gị were seat belt gị nke a na-akpọ eriri gụwa ya onwe gị, jigide onwe gị, ọ wụrụzie na o nwere otu isi mechie dịka onye Chineke kere eke, gbalịchi ike gị, ya wụrụzie na o nwere ihe merenụ, ka nke ahụ wụrụ ihe ga-adọlata gị azụ. Ya ọ gwakwa gị sị gị na ọ bụrụ na ile anya ma ị na-agba oke speed, inyebara moto ọkụ ma ihe ndị ọzọ, ma itinye ụmụaka na moto na ihe ndị a ga-emecha, ọ bụrụ na ile anya wepụ ihe ndị ahụ, ọ ga-egbochi ihe ndị ahụ. Anyị ga-aga, ọ bụrụ na anyị gaa obere ezumike lọghachita, anyị ga-eleba anya n'ihe gbasara ndị road safety ahụ o kwuru okwu ha na ndị VIO. Anyị anụkwa ihe ndị ọzọ ndị nọ na ezi ga-ekwu maka ihe ndị dị otu a. Agala ebe ọbụla mgbe anyị lọghachitara. No, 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 no. Nobody ugly. Hey, hey. Imani maluma. Nobody ugly. Ọkwa ego na-akpali mmadụ, baby. Ọkwa nnukwu ọ dị. Imani maluma. Nobody ugly. Ọkwa ego na-akpali mmadụ, baby. Ọkwa nnukwu ọ dị. If you dey use filter for Instagram, amaka. You fine or you no fine, no adi amacha. But for reality, I see you girl, you bad am. Now we dey deceive you. Chinenye nwa ọma, ịma na ịmaka. Ị bịaziri tebe mmanụ tepịasịa na achaka. Biko ịdị ka mmadụ yizi enwe ka adaka. Ewu nwanne, na we dey deceive you. As you dey for Twitter, your name for Insta, sexy for delicious twister. Hey, why you do the lie? Yeah? When nothing there to the shake you, where they waste you. As you dey for Twitter, your name for Insta, sexy for delicious twister. Hey, why you do the shy? Yeah? When you know say you find you, don't be like Imani maluma. Nobody ugly. Ọkwa ego na-akpali mmadụ, baby. Ọkwa nnukwu ọ dị. Imani maluma. Nobody ugly. Ọkwa ego na-akpali mmadụ, baby. Ọkwa nnukwu ọ dị. You go for window shopping, take a selfie. You post them up, they tag your maga. You dey dey for me go when you dey Ibaja. Now we dey deceive you. Hey, you see G-Wagon, chakam. You dey big mansion, chakam. Even for toilet mirror, chakam. Snapchatting video, chakam. Oh lo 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 lo. Hey, now wetin be this yo? Now this is yo. As you dey for Twitter, your name for Insta, sexy for delicious twister. Hey, why you do the lie? Yeah? When nothing there to the shake you, where they waste you. As you dey for Twitter, your name for Insta, sexy for delicious twister. Hey, why you do the shy? Yeah? When you know say you find you, don't be like Imani maluma. Nobody ugly. Ọkwa ego na-akpali mmadụ, baby. Ọkwa nnukwu ọ dị. Imani maluma. Nobody ugly. Ọkwa ego na-akpali mmadụ, baby. Ọkwa nnukwu ọ dị. Ọkwa nnukwu ọ dị. Ngwanụ bọla gbaba egonu, gbaba chiọma gbaba egonu, gbaba egonu, gbaba egonu, gbaba egonu, weli ya, chụbụ ya, jide ya, cha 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 cha, iya.